Akpaka, oh, WhatsApp, not WhatsApp. Ọ gịnị kwa? Ị bara mmanwụ? Pụọla ụzọ. Na ego ulu nke egwu egwu nwofu. Pụọla agbago na udo. Batawa village, Batawa village, Osubrilo! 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 Kash. Kash. Dada, o nwere eriri ị nwere? O nwere eriri ị nwere? Maka ebe ọ dị. Onye otekwa m ihe m ga-eji kee ya. Ma? Ọ na ọbụla ọ naghị esete gị. Ọ na-ebido ya na. Akpaka, oh, WhatsApp, not WhatsApp. Anyị nọ n'ahịa. Oh, yeah. Eh? Papa. Eh. Oh, yeah. Zabiko mee ka o sie ike. Ọ bụrụ na m na-eme ya. Echekwa n'ụlọ. N'ebe akamụ. Ị naghị eche akamụ? Ebe ị na-ejekwa. Kasị gbanyegoro m nke gị. Ọ banye nke gị ga-akọ ọtụ m n'ụkwụ. Nye m nke m ga. Ọsọsọ ka achọta. Achagbara nke. Maka nje weta ọzọ. Ebe ebe isi eweta. Nke a dị ezigbo. Nke nene nke green agbara. Godu banana bụ ya. Makwa. Ka ebe si weta. Kese m. Kedu erizigara steez gị? Ọkpọ ya ụdị nke nwunye Chioma. Nwunye Chioma, nwunye Chioma nke a. Akwụkwọ olugbo dị ebe akpụkpọ ya nnata mkpọrọ ya ihe eriri isi. Na-ekwe nke a. Ịmakwa awa. Ọkwa ya mefula gị n'aka. Nwa nke obere. Daddy, how are you? I'm fine. Mba, Kasị gara ekpuchi ọlọla nke anyị. Nke ngwe nke igbo were change data sef. Asị uru. Asị uru. Mana ya lapụ ihe otu a. Nke anụ otu a. Nke buru ibu. Mmanwụ ejiji l'azụ. Pụtara na ozugbo. ọ na-abịa. Anyị na-apụta na. Ndị na-ede ihe mmanwụ ego. Ọ gịnị kwa? Ị bara mmanwụ? Pụọla ụzọ. Ịbakwu. Sọ sha ịbara. Na ego ulu nke egwu egwu nwofu. Ọla agbago na udo. Ndị onwere ga-eme mmụ bata na onwere, anyị ga-afụ na. Ije awele.